Onye ụwa na-achọ ọchị chere na Jehova na-abịa. Onye ụwa na-achọ ọchị chere na Jehova na-abịa. Onye ke bless you. Bless you. Lady good. The good man, keep Bible on Chadi Kowagin. One name I would come Chadi, him would come inside. I just kept to share some things. Can we keep take a cover? Ebem gaji huba weba neme something anapo oriri na nkwari. I want the Believers Association of Nigeria. A pastor in 191 kwa Indonesia. Ya wo Pastor Mrs. Amarachi Blessing Ndukwe. Taw 14th of December 2021 ko neme birthday. Muye la hadie Pastor Emmanuel Ndidirum Ibekwe of Ark of God Ministry nke no na Jakarta. Indonesia. Makachukwu ebe ahụ ịma na ndị bi Indonesia mụ akwa na onye ọsha na Believers Association na Nigeria. Mụ akwa na esi ahụ na Kendo Night. Wa nkwa onye ga-eke ihe taa n'ụbọchị taa ihe niile a ga-esi ya nga aka ka m ga-esi ya. So achọdụ m ịgarụ ugba m nọzi ọdụ. Onye m disi m garụ ugba ma anọ ịga na oche ebe ndị Believers nọ. Maka otu ndị enyelele m ote m hụ na arị m nsọ. Ihe a ga-eke nga ahụ taa ke m ga-agbagote. Why am not going here? Give this woman, ya put out asking on a woman or a man of God. Give us yes, she is a woman of God indeed. Her appearance, her humility, her decency, her autophagy, and her communication. You need language attachment with God. Dear woman, all the members of the Ark of God Ministry, Indonesia, home and abroad. I need to get kata. See mommy, mommy GI, see a happy birthday because she deserves and disaster all our wishes into her gratitude. Oh, here I dress to kill. Woman, Lady God, I'm dressed. I dress to kill. You Jesus knows. Hey. I know go tired. Hello, people. Praise the Lord. Respect the kingdom is not kind. Fire.